Igbo. Onyia, do you know? All you need to create here, get that. Dubai yoko bukane uye kita. Omo nishi karaka leje ogu tuko sisi. Obuko pelia. Yes. Hello. I, Ndoka Agondo of Enugu Amokwe area. A section of Amokwe. As a member of Igwe and Council. Sincerely and solemnly declare. Sincerely and solemnly declared. My allegiance to the Igwe of Amokwe. My allegiance to Igwe of Amokwe. And I promise to serve the people of Amokwe faithfully. And I promise to serve the people of Amokwe faithfully. Without fear or favor. Without fear or favor. And to the best of my ability. And to the best of my ability. So help me God. So help me God. Oh no! May the Almighty Father give you all that you need, guide you, strengthen you, enable the ability to go and carry out your duties faithfully to the people. May the Almighty Father strengthen you. Be strong and of good courage. Be not afraid, neither be thou dismayed, for the fear of God. God will give you the strength, the ability to attain and achieve all His plans. In the name of the Lord, the Father, the Son, and the Holy Spirit. Okay, no problem. No. Be strong and of good courage. Be not afraid, neither be thou dismayed, for the Lord thy God shall be with thee, now and forevermore. The power and guidance of the Almighty Father. I can see you here. Yes, ndị na-esoro Amokwe TV anyị na-ekene unu taa nwa ebe anyị jere njem ụgbọ bujele anyị bụ nke His Royal Highness Igwe Justice PC Onyia Igwe Okwedike nke mbụ na etiti Amokwe
anyị bịara palace ya ka ọ gaa ọrụ ọha na eze ndị etiti amaokwe ndị amaokwe niile na ndị Igbo nọ n'ebe dị iche iche n'ụwa niile ọfọ. Biko Igwe gụọrọ ha ọfọ. Biko ọfọ m na-agọ bụ na ana m ayọ onye kere ụwa ka o nyere anyị aka n'ihi na be anyị nsogbu dị ya sie mana site n'ike nsogbu ahụ ebenete mmadụ ewuru doa ndụ etuchukwu ya na onye kerie wee kpa so na ọhụ anyị na-agọ bụ onye ọbụla mekee ka ike ha ịhụ na une ya dasị onye nebọrụ na gị nebọrụ dị na mma ị na-atụ ehụrụ ya ajụ alụ na onye na-plan ha ajụ alụ maka onye ma onye ọrụ friend imekwe na-echekwa ihe dị njọ ihe dị mma icheọkwa ihe dị mma bue ụzọ n'ihe ị na-eme ihe a na-edobere gị ihe bụ ndụ mma ya karịghị ọ bụrụ nke dị njọ bụ ị na-edobe ya na-adịrị gị maka ihe emerekwa na ihe ahụ nke ka idowere ihe ọbụla i mere ya echeghị ịgụkwa na ome emechekwa igbe na-abịakwa imefukwa nke ọzọ echere ihe niile dị njọ i mere ha ncha lined up for you ọ bụrụ ihe dị mma bụ i mere all lined up for you so na ọ ka mma na onye ọbụla mere ike ya n'ịhụ na ya hụrụ ibe ya n'anya ịkwụ ibe gị n'anya edowere gị ya adịrị gị mma echi ya ọbụla hụkwa ajọ ihe bụ ibe ọhịa ekpọpụta ajọ ọhịa niile ya afụ ezigbo ihe ababịawa ya na ọdụ mkpa ka mmadụ ma mụta ịdị ndụ kedu mma kwụ ibe gị n'anya ihe mekwa na-ekwe adịkwa gị utu ndị ọzọ ịgụọ na ọrụ mee ohu ọhụhụ uru ọ dobere maka ndị na-edobe chukwu a na-emehụ misteki ebe ahụ. Unu ga-ama na Igwe anyị n'obe ya agaghị egwe 100 years ọ dịghị izi ọfọ nwa ọ na-agọla anyị ya abala anyị niile wee na-achị gị deme maka isere Amaokwe TV onye nke gị Onyia Chukwu-Ebuka daalụnụ. Ndị na-esonyere Amaokwe TV anyị ekene unu anyị chịla unu deme maka isonyere anyị na Amaokwe TV taa nwa ebe anyị nọ bụ na nke His Royal Highness Igwe Justice PC Onyia Okwedike nke mbụ na etiti Amaokwe. Tanwa ewele ihe mere n'etiti Amaokwe bụ nnukwu ihe anyị ka gbaa ya ajụjụ ọnụ ka anyị mara ihe mere nke o si wee gaa. Biko Igwe ị ga-agwa ọha na eze ihe mere na palace gị tanwa na ụlọ ọbala maka mmepe obodo. Ihe mere today bụ na anyị rụzuru Onowu Ezinito about a year or two ago passed, and today I inaugurated Christian onye take over from the old man. So it's his duty bụ assisting the Igwe in his duties. That is, he should be a person next to the Igwe. Thank you. Deme ka ị na-esonyere Amaokwe TV anyị na-ekene unu maka isonyere unu anụgwo ndị ezinụlọ owugbo Onowu nke ha. Biko ndị okwu ị na-agwakarị ya bụ Onowu emere inaugurate tata na ihe na-agwa ndị Amaokwe nọ n'ebe dị iche iche. Well, ihe m gwara ha, I spoke in fact I read out a part of the message which said that a person, a human being born into this world, born for schooling, a kind of schooling, schooling in order to live aright, how to live aright. Then you can go back to a Kelly. No worry about the very not of mother happy. It one name with an here with an no what barrel. Okwa na ọmụta hụrụ well my name mutakwa of my be forever without a problem because you are very happy and triumphant. I'll be here opportunity magic will matter how to live overseas, amen, in the luminous height. And I tell luminous height. Man, I won't let Igwe. Man, ebe dobere mmadụ
mmadụ ya ka ebu ike nọrọ buo etu ọ chọrọ ya bụrụ ka mmadụ ọ bụrụ ka Chukwu that's without dying. No, if you learn how to live right, but you have to go ahead and then go ebe ahụ. In fact, a good chapter bụ ihe ọwụ. Ọ na-ekwu afọ ihe tiri bụ ascent. ASCENT, ascent. Ascent, that is how you can live. You chekwa then we can now Thank you very much. Onye ọma na-esonyere Amaokwe TV ị na-aya ịhụnụ ndị etiti Amaokwe ewegwu onowu ịtọ wee na-achị gị ka ị na-esonyere Amaokwe TV ka na-eshiwechiri anyị ike ewekwe ihe ọbụla ị na-emebe ezigbo ihe kpọtụrụ anyị na a ga-abịa sonyere gị na-achị gị deme maka isonyere anyị. Ndewonu.